Fakọrọ m nje na obi ewe mesịrị ya mmụọ ike ma benzona ọ nọ ya afa ncha bụrụ m afọ onye jụọ m ahụ onye oje ime amụmụ m nwa ma mee na bụ ume okwu ike mụ na ọkụ ịbụ mgbe anya ike mụ na ọkpụrụ gị otu oche ọmadike ụwa niile ọ nọkwa nso ọ na-abụ njin pụrụ nke nko mmiri nwa dọrụ reju dọkwarụ nwa nkịta ejiri efuru isi wụrụ nwunye ọkụ iji dagụrụ ji nke iji eji na-anaghị aka mma ọkụ iwe jiri ezi o ji asị gị na mma rụkwa n'eziokwu iwe eziokwu ikwu eziokwu kwụsie ya ike iriu n'aka azụ ọ na-enwe ine na-odegbu anya orikwu aka azụ mgbe ọ chọrọ ka enyi ya aka azụ ọkụ iwe jiri ezi mgboro na-eke ekwere ekwe ka enye enyi ya aka azụ okwe ewe ekwe ọkwụ n'eziokwu ọkwụ eziokwu ọma nwa ọnwụ ike anụ na ọchị ihe n'ike o ji anwụ ya n'ike ebe niile ọmụ na-atụ atụ o ji eruchi ya aka ọkụ iwe jiri ezi o ji emerebe n'anya mana ọnwa dike ka mgbazi gị okwu kedụ ka ndị mmụọ si eme ile mgbe nwe na isi wee nye nwanne gị nwoke were kaadị wee nye nwanne gị nwoke abụkwu m anụ nwa ozi ọdịdị mma ka njụ ajụjụ obi n'isi na-ada ụzọ igbo niile eburu m ihe n'isi erukwuo n'ihu nye kara ji wee mee mitin ha bụ ụrụ mba na-abara agụ oke ka na-enyezi m chaa oke awa na-enyezi m chaa asị m jekwuo nwanne m ka nwanne m wee nye m ego ọkụ ihe jiri ezi na odegbu ogbuebi ọha ma dike nwa na-akọ odegbu ndụnụ odegbu abụ tọkọtọkọ n'ọnụ odegbu mgbe ị na-ene anya ọnwụkwụ n'ọnụ odegbu abụ na-eji onye maka na ibe odegbu amara onye bụ odegbu ọkọ nne ntụ nwere enyi bụ ya na onwe ya onye dike kwecharụ n'abalị otete n'ụtụtụ ọgba edi ọ ga-eji mkpa wee kwuwe dị ka ọ nwụọ ka oje ya tapụ ya manya ka oje nara onwe ya nye apụwo ya oro n'ụlọ emesị enyi ya mmiri n'ọkụ obere nke eji esisi esi ebe nsara erijuo ya ahụọ obere nke eji esisi olugbu erijuo ya ahụọ oke onye dike kwecharụ n'abalị otete n'ụtụtụ ome gịnị ọma nneke mọkwuo aka iyi ọ ga-eji mkpa wee kwuo ya kwuo oje tapụ ya n'ọnya nyeta apụpụ ya n'ọnya panyị na-asa eke nsọ panyị na-asa gị iyi onye tara eke ọ tara okwu arụnsị onye tara gị iyi tara okwu arụnsị oji ọsọ gbakwuru ọgụ n'iru na-amata na ọgụ bụ ọnwụ nwatakịrị na ọgwụ egbere egbe echi nwatakịrị we ọgụ abụghọ na onwe ya n'ọsọ ọchụ ọsọ kirikirikiri ọ na-achụ nwatakịrị ọsọ ede n'ihu nne ka etie nwa ile ịchụrụ nwatakịrị ọsọ pụta n'ihu nne ka itie nwa ile nne ya adịghị ike ọgụ ọma adị ike ịta alụ nwatakịrị na ọgwụ egbere egbe echi ọ bụ ọgụ ome gịnị ọ nara azụ nwanne m
Bawo na ebe na ịma ndị na-akụ ma ndị na-enigwe ekpere m na ndị be anyị na-enigwe ebe anyị igu ese ụwa ọrụ n'otu Nwokoye igu ese Andrew Nwokoye ya bịa igu ese Amansọ Nwokoye igu ese Oke Osisi igu ese Ngwuriakụ nne gị ịba atụ nne ụwa igu ese Edmond Ume igu ese Elizabeth Ume igu ese Lucy Ume na ndị na-ekwu igu ese Ngozi Ume igu ese Obidigwe igu ese Obiawo Otu igu ese Simban Iloka Simban Umekochi na ndị na-ekwu igu ese Sebana Sebuma ịmana ezi ijere ndị ya ama igu ese Kise Okonkwo na Patrick Okonkwo na Kise Ọfọmata ịdụkwara na agwa gị ọ bụrụ na ịhụ ndị a etiba na anyị na-achọ ndị egwu achọ ịchọrọ gị ebe Chukwu nọ ịjụọ ya ajụjụ ebe ndị a nọ na ndị na-agwa gị ọ bụrụ na ya na ha na Chukwu ya ma Chukwu na ebe na anyị nwere n'ụwa na Chukwu ya do ọmọdụ ese Peter Obi ajiri na Clement Obi ajiri amụrụ ka Obi ajiri ekenekwe nri ọkwa dị n'ọbụ mana onwe gwara m agba m agbachiri ike Okoye ama nsọ dibịa mgbe ọ na-agbasi agụ ike na-enwe otu agwa abalị ọkpịre jiri esi ọya wee gbochie ya ike mana ndị na-enwe kwuru ekwu mgbe ọ nọ n'elu ụwa na na-eme ibe ma ọ na-ekwu eziokwu nwere onye kwuru eziokwu na arụ na ahụ inye ma kwuo eziokwu okwu eziokwu na okwu eziokwu n'elu ihe gaba ọkpụkpe jiri ezi nye mere onye ọwụrụ eji n'aka azụ nwere ndị ga-eji ego wee ree nwanne ya n'aka o rue nwanne ya na-aba mecha ọhụrụ ya n'aba ọ ji atụ ya ụtọ chi ya na-enye nkwuzie mana ọ mara na ọ bụ ihe o jiri aka ya nwere ya na nwanne ya n'aba ọkpụkpe jiri ezi na-adịrị oke ahụ mma ndị nne ya na-agaziere ndị nne onye bụ eziokwu onye akwụkwọ eziokwu ọ ji abịa mana mbọchị mụ na ụlọ ga-azụ keke mbọchị eji afụ mbọchị ahụ ka m na-edu ba na abara bụ mmanwụ eji ụmụ ahụnye ndị mụ na akara agbaziche ihe eziokwu eweche ekpere n'ọrụ na onye na-akpọrọ gị ihu ọsapụ ya vụrụ akpa ọ ya asụ ike n'ala ama ihe ị ga-echekwa onwe gị ihe kwuo n'oge na ọhụrụ